achịkọbago ofufe nru ncheta n'aha late Dr. Theophilus Ọnụegbunam Okeke na St. Michael and All Angels Anglican Church Nawfia na kansụl ime obodo njikọ ọka nke Anambra Steeti. Ya bụ mmemme dọtara ndị ezinụlọ nakwa ndị enyi ha sitere na United States, ndị sitere n'akụkụ dịgasị iche iche nke ụwa nakwa nne chere ezi echiche bụ ndị bịara inye nkwanye ugwu ikpeazụ n'imerube ndụ nwoke ahụ tụnyere ihe nke ya maka ọdịmma obodo nakwa nke ngalaba nlekọta ahụike. Onye nta akụkọ anyị bụ Blessing Dennis gara ebe mmemme maka ọrụ anyị akụkọ n'uju. Dọkịnta Okeke, onye gbara afọ 69 bụ onye a mụrụ ka ọnwa Mee dị na mkpụrụ ụbọchị 22 afọ 1952 wee nwụọ na ọnwa Nọvemba 29 afọ 2021 mgbe ọ yachara obere arụ ma nikwe ya na Florida nke dị na mba United States. N'ịkọwa ka o si bie ụwa, Dọkịnta Okeke bụ onye nyefere ndụ ya n'ihe gbasara inye ọgwụ, ịgwọ ndị mmadụ. Ịhụnanya ya nyegara otu esi arụ ọrụ bụ ihe nkọwapụtara ya bụ nwa amado nagoro mmụọ. N'okwu ya mgbe a na-ekpe ụka ncheta nwoke nagoro mmụọ ka Venerable Onyinye Iluone kwuru na Dọkịnta Okeke abụrụ sọnsọ onye ama ama dịka dọkịnta, ọ bụ onye bụ ebube ọkụ, onye ndụ ya bụ ihe pụrụ iche. Ntụnye ya n'ihe gbasara ozi ezinụlọ nakwa ụka bụ nke agaghị akọwapụta ma dụkwa ya bụ ezinụlọ ka ha chekwube na Chineke, n'ihi na Dọkịnta Okeke bụ onye nọ ebe dị mma. Ka ọ na-ekwu okwu mgbe ekpechara ya bụ ụka ka nwanne nwoke onye ahụ nagoro mmụọ bụ Maazị Sọni Okeke toro nwanne ya nwoke maka ịdị uchu ya mgbe ọ dị ndụ, ka o si enyere ndị mmadụ aka ma kwunwee na ọ bụ onye ọ gaghị echefunatarị. Ka a na-agba ya ajụjụ ọnụ, nwunye nwoke ahụ nagoro mmụọ bụ Odoziakụ Pamela Okeke gbanwere iru nyegara otu di ya si hapụ ya ma kọwaa di ya dịka onyinye si n'aka Chineke, onye pụrụ iche, onye na-enyere ndị mmadụ aka nakwa onye adịghị echere mmadụ echiche ọjọọ. Ọ gakwara n'iru ma kọwaa na ihe a eji mara di ya bụ nke kwesịrị ka enwomie enwomi, ka ọ na-atụgharị uche na ndụ nna ya biri n'elu ụwa. Ka nwa nwoke ahụ nagoro mmụọ nke ịbụọ bụ Andrew Okeke kwuru na okwu agaghị akọwapụta otu o si emetụta ya kemgbe onye o ji mere nna nhapụrụ, onye na-adụ ya ọdụkwa nakwa onye ọ na-enegara anya, ma kwe nkwa na ọ ga-ejide ihe ọmụmụ nna ya kụzigoro ya mgbe ọ nọ ndụ ma kpekwa ekpere ka Chineke nabata mkpụrụ obi nna ya na ndokwa. Nwanne onye ahụ nagoro mmụọ bụ Maazị Michael Okeke kwupụtakwara ọtụtụ ihe eji mara nwanne ya nwoke ma kpekwa ekpere ka Chineke nabata mkpụrụ obi ya. Mmemme ahụ bụ nke a nọrọ na ya wee kwuo ọtụtụ okwu banyere ya bụ nwoke nagoro mmụọ, mgbaru nakwa mmụọ dị iche iche bụ ihe pụtagasịrị ihe na ya bụ mmemme site na Nawfia nke dị n'okpuru ọchịchị njikọ ọka. Blessing Dennis maka akụkọ ụwa ABS.